Gbanye redio gị na Owele FM. Ọ kụọla elekere 7 nke ụtụtụ. Gere akụkọ ụwa nke ụtụtụ taa na-abịara gị n'ụlọ mgbasa ozi Owele 99.5 Enugu. Taa bụ Tuzdee, ahịa afọ, abalị 26 nke ọnwa ise n'afọ 2026. Gere isiokwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ. Otu ndọrọndọrọ ọchịchị Nigerian Democratic Congress (NDC) akatọọla ọgbaghara ime ụlọ na-ada n'ime ha n'Enugu steeti banyere onye ọ bụ ya bụ onye isi oche. Ụlọ ọrụ JAMB ewepụtala ụbọchị ndị ahụ na-esonyeghị na ule Unified Tertiary and Matriculation Exam (UTME) nke afọ a kwụrụ maka otu ihe nke a ma ọ bụ nke ọzọ ga-abịa legharịa ule ahụ. Nyesom Wike akọwala na ọ bụghị ya ihe ịtụnanya na gọvanọ Siminalayi Fubara wezụgara onwe ya n'ịzọ ọkwa gọvanọ Rivers steeti nke ugboro abụọ kwụrụ maka na ọ bụ nkwekọrịta nke o kwetara na ya ga-eme. Ị bọọla chi Igbo onye ọma njem ọnụ. Tọzie ntị n'ala ka anyị wetara gị akụkọ ụwa ndị a na ndị ọzọ ka ọha n'uju. Cheta na akụkọ ndị a na-aga n'iru n'ọnyanwụ odudo anyị bụ www.owelefm.org ya na ozi Facebook, Instagram, X gụnyere nke YouTube na Owele FM 99.5 ọdịnala. Onye ji akụkọ ụwa nke ụtụtụ anyị ga-anọ bụ m Chika Nwazọ na-asị gị ụtụtụ ọma. Onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị Nigerian Democratic Congress (NDC) n'Enugu steeti bụ Dr. John Paul Ani akatọọla ya n'ebe ọ dị ukwuu bụ ihe ọ kọwara dịka ọgbaghara ndị ihe ọma na-asa afọ chọrọ iji butere otu ndọrọndọrọ ọchịchị ahụ ihe mkpọbi ụkwụ na steeti a. Dr. Ani mere ka nke a pụta ìhè ụnyaahụ Mọnde n'isi obodo Enugu na ọgbakọ ndị nta akụkọ ọchịkọbara megide nghọtahie ime ụlọ na-eko achịcha nyere ndị ndu ya bụ otu ndọrọndọrọ ọchịchị n'Enugu steeti nakwa ozi odeakwụkwọ mgbasa ozi na izugbe ya n'ọkwa National Publicity Secretary otu ndọrọndọrọ ọchịchị ahụ n'ala anyị bụ Barrister Osa Director nọrọ na ọdị nso a wepụta megide ya bụ nghọtahie. Barrister Osa Director Gozi mere ka amata na o boro Dr. John Paul Ani ebubo ịgbasoro ụzọ megidere iwu na-ebugharị onwe ya n'ọkwa onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị NDC n'Enugu steeti nakwa ebubo agwa nrụrụ aka ndị ọzọ. Kosiladị n'okwu ọ gwara ndị nta akụkọ ụnyaahụ n'Enugu ka Dr. Ani nọrọ katọọ ya n'ebe ọ dị ukwuu bụ ozi ahụ sitere n'ọnụ onye NDC National Publicity Secretary ma kọwaa na a gbasoro ezi usoro iwu otu ndọrọndọrọ ọchịchị a nakwa nke ntuliaka ọchịchị n'ala anyị
chịkọba ọgbakọ steeti kọngres eji họpụta ya dịka onye isi oche NDC n'Enugu steeti, nakwa ndị ndu ọzọ n'ogogo steeti working committee. Ya bụ onye NDC chairman na Enugu steeti kọwara ya dịka ihe na-atụ akpata oyi etu ya bụ odeakwụkwọ mgbasa ozi otu ndọrọndọrọ ọchịchị a siri na-agọnarị ya, kwụrụ maka ihe ọ boro ebubo si na eji ego zụrụ ya bụ barista Ọsa Director nakwa ndị otu ya itisa otu ndọrọndọrọ ọchịchị a n'Enugu steeti. Dr. Ani nọrọ n'oge ọ na-adọ aka iji usoro ikpe soo ebubo a ma ọ bụrụ na ya bụ onye National Publicity Secretary ewepụtaghị ihe akaebe gosiri ihe ọ kọwara dịka imetọ aha ya nakwa nke ndị ndu otu ndọrọndọrọ ọchịchị a n'Enugu steeti, bụ ebubo si na onye jiburu ọkwa nchere oge na ụdị PRO term chairman NDC na steeti a ji akara ọba ego onwe ya anakọ ndị nwere mmasị ịzọ ọkwa na ụlọ nzukọ omebe iwu Enugu steeti ego dị Naira 400,000 ya bụ 400,000 naira n'otu n'otu. Ọ tara aka n'eze megide etu ndị a siri jiri ozi nduhie ụzọ nakwa ajọ ọnọdụ ọchaghị bute chọọ imebi ezi ọnọdụ otu ndọrọndọrọ ọchịchị a n'Enugu steeti, n'agbanyeghị ikpe banyere ọnọdụ a ka dị n'ụlọ ikpe. Onye nta akụkọ anyị bụ Nnabuife Nwekwu wetaziri ozi na ọ bụ onye ahụ jiburu ọkwa nchere oge dịka onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị a na ụdị pro tem chairman bụ Ikechukwu Obeta na-azọ si na ọ bụ ya gaji ọkwa onye isi oche ya bụ otu ndọrọndọrọ ọchịchị NDC n'Enugu steeti. Nwaamadi ahụ jitọpụrụ ọkwa minista ala anyị hụrụ maka aka nka ọgbara ọhụrụ, ihe omimi sayensị nakwa nke nka na ụzụ bụ Chief Uche Nnaji etorula ugo onye ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party PDP zọọkwa gọvanọ Enugu steeti na ntụliaka ọchịchị izugbe afọ 2027. Nke a pụtara ihe n'isi obodo Enugu na mkpọpụta ọsịsa ntụliaka ọchịchị PDP Governorship Primary Election were ọnọdụ n'ọnụmara dị iche iche na steeti a. Akụkọ a ga-aka n'ọnụ onye nta akụkọ anyị bụ Nnabuife Nwekwu. Bekee tụrụ pati primaries nke otu ndọrọndọrọ People's Democratic Party PDP ịrọpụta onye ga-elota otu ndọrọndọrọ a zọọkwa aka na-achị Enugu steeti na ntụliaka ọchịchị izugbe afọ 2027 ka Nwaamadi ahụ jitọpụrụ ọkwa minista ogige etiti ala anyị họrọ maka aka nke ọgbara ọhụrụ, ihe omimi sayensị nakwa nka na ụzụ bụ Chief Uche Nnaji nakwa Maazị Samson Nnamani nọrọ chụpụ ya ịmata mbe na-abụ nke bụ oke ka o siladị na mkpọpụta ọsịsa ya bụ PDP Governorship Primary Election n'isi obodo Enugu tata bụ Mọnde abalị 25 nke ọnwa Mee afọ bụ 2026 ka onye nọrọ na isi ya bụ Austin Nwachukwu mere ka amata na Chief Uche Nnaji ji akara vootu dị 7,424 merie Samson Nnamani nwetara naanị 600 vootu. Austin Nwachukwu toziri ndị otu ndọrọndọrọ PDP na steeti a maka ụzọ udo ha gbasoro
na ntụliaka ọchịchị ime ụlọ a ma nye ndụmọdụ ka ndị chere na emejọrọ ha dajuo. Our brothers who feel that it didn't go their way in any kind of a divide should embrace this, should see PDP as a family. Even if the APC are claiming to be the largest party in Africa, PDP remains the largest because there is no book and cranny of this country you will go without finding PDP people. So PDP is a party to beat. And I will tell you for free, we have come to capture Enugu State. N'okwu nnabata ntụrụga ka Chief Uche Nnaji kwere nkwa sị na ọchịchị ya ga-agbasoro nkwụbaka ọtọ ma belata ahụhụ ndị Enugu steeti na-agabiga n'aka ọchịchị dị ugbu a ma ọ bụrụ na o toro ugo dịka gọvanọ steeti ya n'afọ 2027. And to recover Enugu State from the impending doom that people are paying through their nose, taxes upon taxes. It has never happened before, and it doesn't make sense because if we are taking this money and investing it in things you will see, people will come and say this is where your money is going. But this one, everything is shielded in secrecy, a way that you cannot even comprehend. They will tell you they have built 260 smart schools equipped with state-of-the-art technology equipment. Not one has any state-of-the-art technology equipment. Ya bụ onye PDP governorship candidate n'Enugu steeti nọrọ n'oge ọ na-ekwe nkwa ịrụnyegasị ogige nrụpụta akụ kepụta ohere ọrụ nakwa ezi gburugburu doro arụ mee ka amata na onweghịkwa ihe ọbụla bụ nkewa dị na otu ndọrọndọrọ PDP. Important thing is that today PDP is one party. There's no this person's faction, there's no that person's faction. PDP is today one political party. All the people like in other parties that are agreed have joined wherever they decide to put their name, So today we are operating one PDP and the PDP are working hard to come up fully. N'aha ụlọ mgbasa ozi Owele 99.5 FM Enugu ka mụ nwa mbụ ya gaziere gị Nnabuife Nwekwu maka ya bụ akụkọ. N'ịga n'iru n'akụkọ ndị ọzọ fọrọ anyị n'aka, ụlọ ọrụ na-ahụ maka ule eji aba mahadum bụ Joint Admission and Matriculation Board ewepụtala ụbọchị Satọde ga-abụ abalị 10 nke ọnwa Juun nke afọ a mee ka ụbọchị a ga-eji legharịa ule ahụ maka ndị oge ahụ funahịrị na ya bụ ule akpọrọ Unified Tertiary and Matriculation Exam UTME Mop-up Examination. Ule ahụ ka e kwuru na ọ bụ naanị maka ndị ahụ enyochara nke ọma ma binye mkpịsị aka ha n'igwe nke a kpọrọ biometric verification, mana otu ihe mechara mee ka ha ghara isonyere ugbo ha ndị ọzọ n'oge ule ahụ. Ha mere ka nke a pụta ihe ụnyaahụ Mọnde na Abuja site na ọnụ onye na-ekwuchiri ha bụ Fabian Benjamin. Ị ga-echeta na ọ bụ n'agbata abalị 23 ruo abalị 29 nke ọnwa Eprel n'afọ a ka ụlọ ọrụ JAMB nọrọ chịkọba ule ahụ nke afọ bụ 2026, mana ọtụtụ ogige nọrọ n'oge ahụ nwee ihe mkpọbi ụkwụ nke mere ka ọtụtụ n'ime ụmụ akwụkwọ ha ghara isonyere na ya. Ụmụ akwụkwọ ndị nke a metụtara ka a na-akpọ oku ka ha were ọsọ na ije gaa na ọwa ozi ọnyanwududo nke ụlọ ọrụ JAMB malite n'ụbọchị Satọde ga-abụ abalị 6 nke ọnwa Juun, depụta akwụkwọ nke akpọrọ Examination Notification Slip nke ga-eme ka ha sonyere na ule ahụ mgbe oge ruru. N'Owere 99.5 FM Enugu ka akụkọ ụwa ndị anyị na-anụ si were na-abịara gị ka anyị mara gị ọkwa tupu anyị aga n'iru. Igbo ndị ọma, ndị njem na ndị okwu ụgbọala, cheta na dịka e kwuru na eje alọ bụ isi ije. Ekpere anyị n'isi onye ọbụla bụ na anyị ga na-eje eje na-abata abata
biko agbala oke ọsọ n'ụzọ, agbala n'ọwara onye ọzọ. Jee nyochaa ọnọdụ ụgbọala gị kwa mgbe. Aza n'ekwentị oge ọbụla ị na-agba n'okporo ụzọ. Ebu n'oke ibu, anụ na mmanya na-aba n'anya tupu ịnyawa ihe ọnyịnya. N'ikpeazụ, ị na-anya nke gị, gbaa mbọ hụ na ị na-anya nke onye ọzọ. Ozi a sitere n'Oweli 99.5 FM Enugu. Ya gaziere gị Igbo ndị ọma dịka ka na-aga n'iru n'oge akụkọ ụwa nke ụtụtụ taa na-abịara gị n'Oweli 99.5 Enugu. Ọchịchị etiti ala anyị ekwupụtala echi bụ Wenezdee abalị 27 ya na Tọzdee bụ abalị 28 dịka ụbọchị ezumike ọrụ nyere ndị ọrụ oyibo iji merube mmemme ndị ụka Islam nke afọ a akpọrọ Eid al-Adha. Nke a sitere na ọnụ minista na-ahụ maka ihe ndị na-eme n'ala anyị bụ Olubumi Tunji Ojo, nke ọ bụ onye permanent secretary Ministry of Interior bụ Magdalene Ajani binyere ya aka ụnyaahụ Mọnde. Ya bụ akwụkwọ ozi mere ka amata na nke ahụ bụ ugwu pụrụ iche gọọmenti etiti nwere n'ebe okpukperechi nọ, dị ka nde kwuru nde ụmụafọ ala anyị nọ n'otu Islam ga-esonyere ogbo ha ndị ọzọ na mba ụwa merube emume ahụ dị nsọ. Onye minista ahụ mechara bụrụ okpe ekele sitere n'aka ọchịchị etiti nyefee ụmụafọ ala anyị so na otu okpukperechi ụka Islam tinyere ogbo ha ndị ọzọ pụrụ ozi ije dị ka ha na-emerube emume ahụ nke afọ a. Ọ mechara kpọọ oku ka ha jiri oge a chọọ ihu Chineke iji gbatara ala anyị ọsọ enyemaka nke ọtụtụ ihe ndị na-echere ya aka mgba ka ọ dị ugbu a. Minista na-ahụ maka Federal Capital Territory FCT bụ Nyesom Wike anọrọla ụnyaahụ Mọnde were kwuo si na ọ bụghị ya ihe ịtụnanya mgbe ya nụrụ na gọvanọ Siminalayi Fubara na-achị Rivers steeti ewezugala onwe ya n'ịzọ ọkwa ọchịchị nke steeti ahụ nke ugboro abụọ ya. Wike gbakwunyere na onye aka na-achị steeti ahụ ekwesịghị ịgbata akwụkwọ eji egosipụta mmasị maka ọkwa gọvanọ kwụrụ maka na nkwekọrịta o kwetara na ya ga-eme gbochiri ya ịzọ ọkwa gọvanọ steeti ahụ. Onye minista ahụ kwuru nke a na Abuja n'oge ọ na-agagharị ịhụta ọrụ ngo nke ọchịchị ya bagidere. Ọ gara n'iru kọwa na ugbo ya ahụ egosipụtaghị obi umeala kwụrụ maka na nkwekọrịta ndị ọnụ na-eru n'okwu na steeti ahụ nwere gbochiri ya ịzọ ọkwa gọvanọ nke ugboro abụọ dịka otu ụzọ ejiri kwụsị nchịtụ n'ọkwa ọrụ ya bụ nke a nọrọ na mbụ ma amụma ya n'ebe ọ nọ. Wike gara n'iru kọwa na ọ bụ Tinubu gbatara ọsọ enyemaka n'oge ahụ ọtụtụ ugboro ma weghachi udo azụ na Rivers steeti, tinyere na ọ bụ ya gbochiri ndị omebe iwu Rivers State House of Assembly ịga n'iru were chituo gọvanọ Fubara ya na osote ya n'ọkwa ọrụ ha. Wepụrụ ya na ọ bụzikwa iweta akụkọ ụwa nke ọtụtụ taa n'isi njedebe, mana tupu anyị apịachie ya, isiokwu ndị a ka anyị ji mere isi akụkọ na mbụ. Otu ndọrọndọrọ ọchịchị Nigeria Democratic Congress NDC akatọọla ọgbaghara ime ụlọ na-ada n'ime ha ugbu a n'Enugu steeti banyere onye ọbụla bụ onye isi oche ha.
ụlọ ọrụ JAMB ewepụtala ụbọchị ndị ahụ na-esonyeghị na ule UTME nke afọ a kwụrụ maka otu ihe nke a maọbụ nke ọzọ ga-abịa legharịa ule ahụ. Nyesom Wike akọwala na ọ bụghị ya ihe ịtụnanya na gọvanọ Siminalayi Fubara na-achị Rivers steeti wezụgara onwe ya na ịzọ ọkwa gọvanọ steeti ahụ nke ugboro abụọ ya kwụrụ maka na ọ bụ nkwekọrịta nke o kwetara na ya ga-eme. Cheta na akụkọ ndị a niile na-aga n'iru n'ọnya nwududo anyị bụ www.owelefm.org ya na ọwa ozi Facebook, Instagram, X tinyere nke YouTube n'Owele FM 99.5 ọdịnala. Ị nwere ike na-akpọtụrụ ngalaba akụkọ ụwa anyị n'akara 07069258758 maọbụ chọọ anyị na WhatsApp n'akara 09139287490. Ejizi m aha Nnabife Nwekwu ya na ndị otu ya dere ma hazie akụkọ ụwa nke ụtụtụ taa ị nụrụ na-ekelesi gị ike gị bụ onye ọma gere ntị na-asị gị ka ụbọchị taa mara anyị mma. Abụ m Chika Nwazụ.